ọ dị mma ndị be ọ bụ anyị na Chief Water Wind dị nke mbụ na mbụ na Nkanu na obi afọ ya ka anyị nọ ịgwa na anyị na ị na-eme mkpaakwụkwọ na ị na-agwọ ọrịa agwọ ya ọya dị ma infection ma nwaanyị dị atụ ime ma anyị na-esiri ike. Ọ dị mma ị na-eme ihe mmụọ ị na-alụ ọrụ mmụọ dịka ndị ihe na-esigasịrị ike ma ọ bụ ndị a na-achọ ogbugbo nke bụ eziokwu ana m alụ ọrụ mmụọ ma ndị na-esiri ike ma ndị ha da-agala ọfụma ma ndị aka jikwa na onye bịa ajụ ese mara ihe na-eme ebe o site na ihe kpatara ya emekwe na ọdịkwanụ mma ọrụ Chukwu na-agwọ ya Chukwu ka ọ dị n'aka. Ịma na ụfọdụ na-asị na ha na-ejecha ebe dị iche iche jee na dibịa nke a mere agwọ ha nke a sị ya na nke ọzọ na ha chọrọ ibute ike iso na ndị na-ebunye ndị mmadụ ike. Kedu ụdị ike na-ebunye ndị mmadụ